Matthias Ezeaku is a fake, pure 419. It's against church, but name people church. Now an offering, now an tithe, now an issue seed. If I tell you church, the mother. Igbo ndị mana ege m ntị ebulu mbatakwa n'ụbọchị nke taata. Igbo ndị ọma iji ọmụ na asị m ebe onye nọ na-anụ ọnụ m udo dịrị nwoke udo dịrị nwaanyị, maka na asị nke ịma nke a ịmahụ nke ọzọ. Matthias na m na-eme anya na okwu ya ekwu okwu na gidigidi onwegwu nwanne ya nwoke pụta kịta wee na-enye ya back to back oto ihe this guy na-expose about Matthias bụ ya Matthias nke a ya agbụ ya, mana Matthias ịmago wee ọzọ kịta ọkpọwa polisi wee jụọ wee na-asị ya ndị niile na-epost picture all these men of God na-epost picture online na-akpọ ha criminals, na-akpọ ha Jizọs nke Jizọs mee ha nke Jizọs mee ha nke ụmụhụ na deformation of character, maka na akpa ya aka na ọbụla ụzọ jee kpọọ polisi chọwa ndị akpọpụ na court. Mana nna achọ ka m nọgide ebe ya na story nwoke ma anụnwa ebe oyi ebi maka obulu ụzọ kpọọ polisi ihe na-emegbu Matthias, maka na ọkwa ya nwabụ ụzọ kpata nkwa ahụhụ anụnwa dị kịta nyaba ahụhụ abatago na bịa mana ekene na vidiyo nwa ndị be anyị kwunofu. Ụmụnne m daalụkwanụ, ọmụ ka a na-akpọ Maazị Samuel Mgborurukwe. Enwere vidio m mere maka senior pastor Matthias Ezeaku ya na junior pastor Chekwuwechukwu, ndị mepere Church of Recent a na-aga na mkpọ. Ụfọdụ na-agọ m iyi na-asị m I did not have sense, I should go and borrow sense, I should get out, I am this, I am that. Na-eriri m eri. Anyị nchaghị na nwanne. Even ma Matthias Ezeaku anyị nchaghị nwanne. Even ma junior pastor ya anyị nchaghị nwanne. Mana ọ gaghị anaghị m ị na-ekwu eziokwu. Yes. Eziokwu na-ekwu na Matthias Ezeaku bịa sị na church bụ ndị ori. Christianity was scam. Jesus Christ is a criminal. Na onye ọ na-abụ Christianity na-eriri ya eri. Matthias Ezeaku sị na inye onyinye na chọọchị na ọwa ohi ka ha na-ezu. Ngwa nene video a ka ịfụ ebe Matthias Ezeaku na ndị mmadụ offering. Watch the video.
Matthias Ezeaku si na iri oriri nsọ na ọ bụ arụ ka ọwụ na ọ bụ scam. Ngwa nwanne m na video a ka ifebe Matthias Ezeaku na-enye ndị mmadụ oriri wite ọjị. Matthias Ezeaku si na iso seed warụ ka no is a criminal act. Ngwa nwanne m mgbe na video nke a ifere ebe na-ebute ji na ihe ndị ọzọ ebe bara iso seed. Matthias Ezeaku si na pastors na-abata otu a ndị mmadụ akwụrụcha ọtọ na eriri na eri. Ngwa nwanne m mgbe na video a ka ife Matthias Ezeaku na-abata immediately ọ batara ruo na altar ya ndị okenye megịnị adorazie na ha akwụbụ ọtọ oruzie ma ọ bata ha megịnị ha adora na when na video ira afia. Matthias Ezeaku na-ekwu many things. Ime na be na church a na-enwe ndị kwaya ndị nke nwaanyị na ndị nke nwoke. Mgbe na ndị kwaya ndị nke nwoke ifere ebe ha na-agụ egwu. Mgbe na ndị kwaya ndị nke nwaanyị ifere ebe ha na-agụ egwu. Mgbe n'ebe mmadụ na-enye testimony ifuru ya. Mgbe n'ebe a na-enye offering
a na-agba egwu a na-agụ egwu ịrafia. Agwara m unu na Matthias Ezeaku na-ekwu okwu ihe gbasara biznes ana ọ na-ere ọ dakpọta chọọchị afa ọ dakpọta Christianity afa ọ dakpọta Jesus Christ afa. Mgbe watch video from the beginning to the end, Matthias akpọta Christianity afa at all. Maka ọ na business ọ na-achị natagodo ego. Na the video here enwere ike mee play ya oruo n'isi mana ije na page ya watch ya video ị ga-afụ na kpọta Jesus Christ afa or anything okwu maka business gbasara ana. Na the video here. Here the entrance lead to our estate at Attire, one of the estates I am the closest to Ebende Madobi as of now in Anambra State. And I read no number in 3 years ago. If you get bana agwagi, if rebel on them Madodis. Here, estate in Elena Attire, estate I legodi closer to Ebon on them Madodi. So estate I get that. And after 2 weeks, price estate I got go to 1.1 million naira. Here in area get a 550. Eh? 550. Nka decide why abu millions or man courses so. Or they are causeable. Nda be yellow. Some people see now is when you face reality. It face reality. When you understand what is reality? Ka mgbe eziokwu doctor na-enye ọgwụ mana Chukwu na-agwọ ya. Na ijere enye gị ọgwụ ije kpee ekpere si Chukwu biko ka ọgwụ arụ ọrụ ọ bụrụkwa mmehie ọ bụrụkwa arụ. Eziokwu na some pastors na scam many people. Daddy, where your daddy there? See, As I said, some pastors na-ebu amụma ụgha. Enwere ihe dị iche ndị na-ebu amụma ụgha na Matthias Ezeaku. Yes. Matthias Ezeaku topic ya niile wu ọkpọkọta ndị okenye a nọcha here. Sorry to use this word. Ana m akpali unu akpali. Mana ine na-anya ba afụ ndị okenye a kịta. Ndị okenye a wu ndị imi anwụrụ nọcha here. I nwere ike ifu a medical doctor nọ na church Matthias Ezeaku. I nwere ike ifu a medical nurse. I nwere ike ifu a lecturer, senior lecturer. I nwere ike ifu a importer. I nwere ike ifu a pilot. I nwere ike ifu a engineer. So ndị ga-afụ ebe awụ ndị native doctors ndị imi anwụrụ. Most of the ga-afụ ebe awụ ndị bịara ka Matthias Ezeaku chọrọ ha ego. Ya na ndị bịara ikele ji. Every day Matthias Ezeaku kwụsịrị ike ji ọ na-eke. Ọ na-anakọsị ndị mmadụ wee na-eke. Trade by batam. Ndị niile efere agbọfụsie ha. Ọ mụ na-agwa unu. Ụfọdụ si na nna Christianize Matthias Ezeaku. Na nna amenkogheri. Mana emechara ikpeazụ unu ga-amara nke bụ eziokwu. And eziokwu will set you free. The truth will set you free. Matthias Ezeaku si na ndị ọcha bịara rie anyị. Matthias Ezeaku Mike unu na-use na church wu ndị ọcha arụrụ ya. Matthias Ezeaku ine na-afa gị iji mepee page gị wu Matthias Ezeaku. Mana ịpụtazie ị na-egwezi aza Matthias ahụ. Ị na-azazi Ezeaku Ejiofọ. Gospel truth. Gospel truth wu language ndị ọcha ọ bụrụ nke ndị Igbo.
achọm ka change Matthias ya. Matthias is an English name and gospel truth is an English language. Change ya. Matthias Ezeaku. Nwanne m achọm ka ịba na omenala ọfụma barue n'isi maka na ịbịa na-asa ndị mmadụ isi ọ dịzie ka omenala na Christianity ọ na ha bụrụ ofu. Enwere ihe dị iche omenala na Christianity na mmadụ na-agọ ọfọ ịmara ime na ọfụ mmadụ ịgọ ọfọ mmadụ ikpe ekpere ka ọnwụ ịgọ ọfọ bụ ikpe ekpere ịpụta asị onye na-achụghị a na-achụbakwa ya is the same thing with any person that is pursuing me. Let the Holy Ghost fire pursue that person. Yes. Oh, fear call. He say meaning amen. And what he had teacher. My name and I know menana and was in getting money attached to. Get you pass supporter. I be one of Christianity and we're getting money attached to. Get you pass supporter. That's the reason why you could be no careful business or where you were pass everywhere. God is not against Omenala. Christianity is not against Omenala. Over the sin Mary and Mama Yem Nehu. In Kebe some prophet and prophetess and pastors wundori who criminals naskam the money in the name of Christ. Matthias Ezeaku Biaziri see from his own side my cultural members. When me pay church, me pay here on Sunday. For the neighbors that name Nkogeri, ni Isiagu mama. Na mama di enleku, Ili Mary. Matthias Ezeaku sina, no Jesus Christ mere. The government take you Rome Road, Good Hospital. No other people jamu. In the video, if ever seen that Jesus go mad, na bia Jesus kill one person in the video. Yeah. Jesus have killed another person in my community today again. You see what we are clamoring for? In my father's land, where I am now, Jesus killed another woman. Obu ni gave video I gave Febe Matthias Ezeaku say, now up to 30 million for challenge. Onye obuna respond to the challenge on your 30 million. Man, the good members, not ebe members say for not here. How need help? If you say it will take on 500,000. 500,000. Where can members here? Not 500,000. If in 1 week time, you got for that life will come into their life. As they will have life. Na every day ga for onye ji clutches ma bandage n'ọkpa. Matthias Ezeaku onye ama bandage n'ọkpa. He was in a hospital, was in the church. He was in a hospital by now. Now go another video. Every Matthias Ezeaku je on the chemist. Ka be na amande mad bandage ambo and check BP. Nde was in on a church, he was in on a hospital. Yes, they're supposed to be in the hospital, not in your church. Mata, all one them kill. Did I suppose to go one them may deny you no. You can curse me, you can call me names, you will keep my signal. Matthias Ezeaku, I will not allow you to deceive my people. Never. I will not allow you to deceive my people. Magiwa, my fake pastor, so my fake prophet, my fake dibia, otobu nunu ha. Ani Igbo gathering ma. Nkegu ni put a face in the church. And he first said the whole church, first said the whole Christianity. Man, I put a face any person. After me, him expose. Magiwa, my fake pastor, so my fake prophet, my fake dibia. Unu chanine wu fake. Me mun expose. Mmeche mun expose. Munu ga kwa wanne. Ma balu na also. Ma balu na also. Madam mene mun expose 24 hours of the day. I will not allow you. Matthias Ezeaku.
Pastor Matthias Ezeaku and the Pastor Chukwu, two of you, I will not allow you to deceive my people. Both fake pastors, fake prophets. Mother would expose 24 hours. The only thing they receive will call me names. I am a fool. I don't have sense. I am non-entity. Yes, it's me. Eli Mary. My son name Eli Mary. My middle name I am a fool. My first name I am idiot. But I will not allow Pastor Matthias Ezeaku and Pastor Chukwu to deceive my people. All of you are fake. Unu fake. My private jet. I go members here. My prophetess. Nda uta fake. Oga abu na hona ya mmade. He get sent to the hospital. He say be praying and fasting. Obu na onye ime na eme. Maybe no nwere ukwu mkpa. Obu si operation monwa. He say Jesus Christ will I will deliver you like a woman of Hebrew. Why no you will do and oga mu nwa? He say pray. On a pray nwa. He will a fake pastor. You are a fake prophet. He will fake 419. Get a Matthias says on the same level. Unu bia kun destroy yamanani. But I'm telling you that I will not keep silent. I will keep exposing you people. Matthias says that is a fake. Pure 419. It's against church, but name a church. Now an offering. Now an tithe. Now an issue seed. If I tell church, the mother. Iruta hadona anda. Ire gwure bugo biji police aga. Mana mgbe ije riche kiana ijigwe mopo ijigwe vigilante wega ha were bo na organize. Ihe niile ire ekwu against church wo hi na eme from A to Z. Some people now say I have never faced reality. Don't worry. Most of your members will be there. Ndi mi anwuru. Enwe doctor na eba. Enwe professor. Enwe professional onye nkuzi. Enwe importer. Enwe onye na anu afia. Enwe onye ga awaputa otasi. Ndi obodo putasi. Atowa ya enwe lawyer. No barrister, nothing. Ndi neba maybe ndi chemist. Ikpo ha doctor. Maybe charge and bell lawyer. Ikpo ha lawyer. Ndị na-akụziri ndị ntakara ikpo azi on the jury ndị imi anwụrụ azi ndị nne na nna anyị ndị Igbo amụrụ azi amụrụ gbasara Christianity ka besikọwa ya ka ikpo ji na-aghọgbu na-anapụsị ya ego n'ebe na-enye onyinye. Matthias Ezeaku, I'm telling you, I will expose you to the end. Yes. Most of my brothers and my sisters in abroad,
unu a na-eme mkpọtụ na-asị m that I have not faced reality. Answer n'Igbo. Ndị na-agbụrụ oke ite maka ine chọọchị Matthias Ezeaku ndị oke ite wee juru ebe ndị nne ite. That's the reason why they are supporting Matthias Ezeaku. Ị na-ewetara m ọnụ, ị na-obodo obodo ewetara m ọnụ na ị na-akọ m ọnụ ijiri ọgba akwụkwọ tọrụkwa azụ gị polisi onye ntọ na-edipọtụ ọ gị bịa na common sense. Nene onye na-eso Matthias Ezeaku imi anwụrụ. Matthias Ezeaku amụrụ left and right si India bata ebe edipọtụ. Ọmenala ogologo akọ imepe ndị asị m na mba efu na mba idiot na m enwere sense I should go and borrow sense. Yes, help me now and give me sense. Matthias Ezeaku since ije medicine kwụsị na ihe imepụtara ka anyị soro gị run company. Matthias Ezeaku run company. Ịrụ company gị na make people employ. Ịrụ hospital ime people employ. Ka ọ eziokwu I will throw away Bible and follow you. Mefezi chukwu esebezi gị. Matthias Ezeaku pụtagoro ụta ka ifesi gọọmenti. N'ebe okwu maka Tinubu na onye ọ na-ede against Tinubu who as in geze the video. It shall never be well. I repeat it again. It shall never be well with any Nigeria Christian. It shall never be well with any Nigeria Christian who will rise up to judge Ahmed Tinubu and INEC. You see any Nigeria Christian who is against Ahmed Tinubu in this election will never see good thing in his or her life. Yes, because Matthias Ezeaku nke pụta face go gọọmenti. Kpọgo pụta ụta si na gọọmenti Buhari ma nke Tinubu na Chiba na ha wụ criminal. Matthias Ezeaku pụtagoro wee si na ndị Muslim na ha wụ ndị ori. Wetagoro Koran ka ịgba ya ọkụ. Matthias Ezeaku weta Koran tinye video gbam Koran ọkụ. Ịgba Koran ọkụ enyere gị for 20 minutes iji gba Koran ọkụ. That reality ị na-akụzi fear by fire by force. Eriri m eri ekwere m ekwe. So when Matthias Ezeaku onye isi unu ga-amachi na afọ ga-edu n'unu. Thank you. Unu afụgo na video unu afụgo ka esi adọ Matthias ka generator. Biko asị m na ọ kpatara nkụ ahụhụ dị ahụhụ abatakwa na abịa maka na ya bụ okwu ka ọ dịbe oke ka ọ dịkwa n'ụba oge na Matthias na-asị na ndị ụka na-eje eme ihe dị anala offering na chọọchị anala ego mee nke anụnwa na-asị na ọnwụhụ ihe ndị ụka na-eme na Jizọs emeghụ nka ndị na-evoro Jizọs bụ nne ya. Matthias na ibido okwu nke gị nawaga offering ibido okwu nke gị pọtụ ole dị na chọọchị gị bụ ọ dị ka pọtụ ole dị n'ụzọ Enugu steeti mana nke ha abụghịkwa ekwe n'ụbọchị nke taa Igbo ndị ọma njem ka ọ dịgodo n'ugbo ọzọ.